Ụtụtụ ọma na ofifi ọma na uhuruchi ọma na asị m ọhaneze ndị Igbo anụ m ekene unu ụbọchị nke taata ka mbụ nwanne unu nwoke onye na-ewetara unu ozi n'ebe anụ nwaanyị tukwu na judgment true na wee na-asị na tata na ozi ọma dị. Tata bụ ụbọchị ozi ọma. Tata abụghị mgbọsị a na-adọ mmadụ, mgbọsị a na-adọgbu batrị, mgbọsị tata bụ ozi ọma maka na ihe a bụ ezigbo good news. Dibịa nụnwa asịgo ka ọ dọọ ndị dibịa ibi aka na ntị na-asị ha na nọọ unu nwa kpatara ihe ji pak na gọvanọ eziokwu ji ewude ka ha were ndị dibịa wee na-ashine. No ndị these gullible ones ndị abụ na ha aja greedy na ha chọrọ ime ihe niile. Onye nwa mee ji pak na gọvanọ eziokwu ji were ndị dibịa na-ashine. Ọ dịzị aka asị na onwe ozi ndị ezigbo nọ wale ndị ezigbo ahụ nọ mana ozi ndị ọjọọ na-emezi marketing online na-eme na marketing onye asị na ọ na-eme maka onye asị na ọ na-eme ha nwajuziri everywhere kwezi amata ndị bụ ndị dị ma na wepụta wee na-eti ị na-akwa niile eme omenala nkwụba aka gị ọtọ. That is the ultimate. I like video nwoke anụ nwami. I like kem ya nke ukwu na-asị onye ọbụla mmala ebe ọ sara ahụ na ekolu tọweli ebe ahụ na ekolu. Stop politic na Igbo ihe unu na-eme unu kwesị ya according to this man. Obere ihezi onye ọbụla na-emezi odibịa na-eme omenala asị ndị otu ha mana ozi ndị ọjọọ nọ n'ime ndị ha bụ the main thing. Ihe akwa the same thing na-eme n'ụka. Ndị ọjọọ ahụ ndị weta nke ili eme ego ndị weta nke before ifo daddy kwụọ 10,000 before ifo express ikwa 50,000 daddy na-abịa weta 20,000. Ọ dị ndị ahụ bụkwa ndị jikwa ha n'ụka apụta akpọrọ ndị pastọ na ọ na-ele olive oil a na-ele nka ha na-ele nka but olive oil mmakwa ọ ya bụ na ọ na-achọ ọcha ejikwa ya ete gị n'isi free. Achọ ikpele gị ekpele free, ibie gị aka nsọ n'isi free. Mana nke a sị gị before ifo pastọ before ifo nke ya akwụ ụgwọ pastọ is not ọ dịghị mma. Ya the same thing nwoke a na-etiri mkpu na the same thing kwa na-eme ha na omenala. Achọ m ka unu nene this video kaba na-arụ n'elu ya na njedebe ka ọ dịla onye ọbụla niile mma ka anyị nwere mgbe ọzọ ụmụ Igbo. Ụmụnne m ekene m unu, ezumezu ekene m unu, ụmụ Igbo ekene m unu. Ụmụ Igbo asịkwara nọ na okwu a na-asụ anya nakwa na-ebigbo. Okwu a na-asụ anya anakwa na-ebigbo. Ihe anyị ji bụrụ ndị ọdịnala bụ ihu okwu ikwuye ka o siri dị. Onye ọdịnala bụ nwanne onye oziere gị bụrụ nwanne ya. N'ihe o ji na-ewute m bụ na ọtụtụ n'ime anyị anyị akwụọ na ultimate price and still paying ultimate price when it comes to Igbo culture and tradition, mostly depending on ABC. Dịka m siri dee n'isi okwu m, ụfọdụ ndị iberibe, ndị anya ukwu na ndị nzuzu nọ na ọrụ ọdịnala, mostly ọrụ dibịa. Ọha nwa na-eme Ebuka Obi, J Park and gọvanọ eziokwu hero over our ọdịnala. Ana m anọ na-awa ọchị gọvanọ eziokwu bịa oti na spika na-akpọ dibịa dịka ọnwa ọ mụrụ n'afọ. Ịhụ dibịa ọnụ ya na-esheki, awọchara m ya 2 or 3 times. I know they like to watch am because ọ na-agbawa m obi. And ihe merenụ dibịa gọvanọ eziokwu makwa na Ebuka Obi ha etretiri nwe dibịa onye ahụ na-eshi eke bụ because na ịkwụba aka ọtọ, ị naghị eme ihe kwesịrị ime, ijirile greedy anya ukwu were mebie ihe ị na-eme. Apụtazie na social media anaghị akpọ ndị dibịa ihe anyhow, anaghị ekwu okwu anyhow about ndị dibịa.
ilecha anya ịgba nkịtị n'ihi na nwanne gị nwoke ọ koligi ji aka ya kparịa onwe ya. Gwagodi m nke mba eziokwu bụ na mgbe dịka m si mara arụsị, ọ dịka nke nne etere ndị ugbu a, ị gara dibịa gara aga bọrọ ozu mmadụ na kọmpaụnd ebe eliri ya, na-akpụ ya na soshal midia, akpụ ozu n'ala. Nke ahụ bugoro shame on that ndị dibịa mere that thing. And ndị dibịa okwu a na-abịa ikwu tata agaghị m asụ anya, ama ekwu ya otu o siri dị, n'ihi na mgbe ọ na-emetụ anya ka ọ na-emetụ imi. A lot of us akwụọ ultimate price gbasara ihe ndị ka gbasara ọdịnala. N'ebe m si, ọdịnala gbara ọsọ. Etinyere m ndụ m, etinyere m ego m, etinyere m my face, even ndị hụrụ m n'anya. I sacrifice friendship, relationship, ịhụ na m standere ime what is right n'ala Igbo and na be nna m. Mbịazi emezie all those sacrifice. Some stupid ndị dibịa, greedy ndị dibịa a na-abịa emetọsi ya, ọ dịzie ka ihe m na-ekwu na be nna m, ọ dịzie ka ihe m na-ekwu ka ọ wasị ka m na-atụ. Because n'ụlọ mana a na-ahụta ndị dibịa, a na-ahụta ọdịnala asị arụ, a na-ahụta dibịa, a na-ahụta ọdịnala as ihe ọjọọ. Why na ọ bụghị ihe ọjọọ n'ụzọ nkwụ ọtọ? Unu na-enyezi ndị a the right imegide ndị dibịa, ịkpọtụ ọdịnala Igbo. Ndị a na-atọghata ka agwa ha na ọdịnala bụ ụzọ ndụ, ha bịa hụ nonsense ya unu na-eme. How do you think na ha ga-ebelieve n'onye ahụ na-agwa ha nke ahụ bụ eziokwu? Ka ekunu siri chie. And ndị dibịa na-eme ihe a mostly bụ na Anambra. Ana m akọjọ Anambra, mana mostly bụ ndị dibịa na Anambra ọha na-eme ihe a. Onwe n'ala Igbo niile gba around, onwe obodo enwe arụsị na-egbu mmadụ mbụ na arụsị obodo. Na be nna m anyị nwere ọhịa agụ na-egbu ọ ka na-egbu gbuo ruo echi, ọ ka na-egbu ruo echi. Onwebeghị hụrụ ebutere ozu mmadụ na soshal midia. O nwere ka esi eme ya, o nwere ka esi eme ya. Ọ bụrụ na arụsị na-egbu mmadụ, onye ahụ ndị ahụ unu na-ekwu, unu na-aga ada ozu ha, unu na-aga aba ozu ha. Ọ bụrụ na arụsị na-egbu ndị ahụ n'eziokwu, dibịa o nwere right ego ịdara gị ozu arụsị mgburu? Inwe right. Ọ bụrụ na ị dị sure na arụsị gburu onye ahụ, ị hapụ ndị ahụ. Ha yes ị ga-eme bụ ọ bụrụ na ha ma na ị gbara afa gị ahụ na arụsị gị gburu onye ahụ, ije ziere ha ozi. Ndị ebe anyị na-akpọ ya iji manye ọmụ, ị ga manyere ndị ahụ ọmụ, gwa ha unu elikwela onye a na-abịa setụlụ arụsị na ọkwa arụsị gburu onye a. Ị nweghị any right ịdragịrị ndị nwe ozu ha, na ha belivuo like ya, ha bịa na arụsị bịa mekwa ihe ekwesịrị ime, makwanụ kwụ ụgwọ eji ma ọ bụrụ si eji ụgwọ. Onwekwe n'okwu n'ụka ndị nọ setụlụ arụsị eli onye ahụ a ga-eli ma ha chọọ ili ya, makwanụ onwere ka si eme ya bịa na arụsị. Mana ma ha achọghị, ma ọ bụrụ na ị dị sure na ọwa arụsị gburu onye ahụ, gị hapụ ha eli onye ahụ, ha likwa onye ahụ, onye ọzọ anwụkwa ebe ahụ, onye ọzọ anwụọ that same place. Ma ọ bụrụ na ị dị sure na arụsị gburu onye ahụ, na ọwụ unu nwa gburu onye ahụ, ka ihe ị ga-eji na-aga adara gị arụsị aga adara gị ozu mmadụ na kọmpaụnd ya? Ị na-alụrụ arụsị ọgụ? Ị na-alụrụ arụsị ọgụ?
iwere ozu mmadụ ị na-ezi na social media. And ihe na-akọsụ na all these things bụ greedy. Tata dibịa na-amazi aka. Ị gaa na nke dibịa na-apụtazi na social media, ọ na-atụ arụsị, ọ sị gị na arụsị ya na-agbata ụgwọ in 1 week, na ọ na-agbata ụgwọ in 7 days, na ọ na-agbata ụgwọ ọwụ gị nwe arụsị na-agba ụgwọ, ị ga-eji arụsị gị agbata ụgwọ in ya. Yes, o nwere arụsị nga-agbata ụgwọ, independent. O nwere onye otu a m nọ na gị tụọ m arụsị bịa gbaa m ụgwọ, arụsị ahụ nwere ike ịgba m ụgwọ ahụ 10 years. Arụsị ahụ nwere ike ịgba m ụgwọ ahụ 10 years, mana m ga-ahụkwa na arụsị nọ, mana o nwere ike ịgba ụgwọ ahụ 10 years ọ gbatabeghị ya. Ọ bụ onye ọbụla ka arụsị m ga-aga na nke ya ọ gbata ụgwọ ahụ ozugbo ọ bata. Nọmba 1 bụ na onye ahụ ị tụrụ arụsị ka ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Ọ dị ka ịbata na be m now, ị bịa sị m na nwa m mere gị ihe ọjọọ, lee, ị ga-ebugodi complain bịa, a ga-ebugodi ụzọ kpọọ ụmụnna, ekpegodi ikpe. Ọ ka arụsị nsi eme. Onye ahụ ị tụrụ arụsị nwere ndị ichie mgbe nne ya, nwere arụsị nnọkwanụ na be nne ya. Arụsị can not just enter obodo ogbu onye ahụ laba, anaghị eme ya eme. Ọ ga-ebu ụzọ repọtụọ na data obodo, aja na be nna onye ahụ ebilie, aja na be nna onye ahụ ebilie, because na aja na bụ ya bụ mmụọ na-ebu ụzọ ebili kọnsọtụọ ọda arụsị nọ n'obodo. Ha pụta ekpewe ikpe ahụ, ekpewe ikpe, a ya ebu ụzọ ekpe ikpe. Mgbe ụfọdụ some people bịa ka agbara ha afa, arụsị a atụrụ ọnọkwa ire, ịgba afa gaa hụ na aka na ikpe. Ịgwa the person na arụsị a atụrụ na ọka na ikpe, na ọ na ikpe with arụsị obodo, ezumezu nnọnụ na obodo mbe nna gị, mọkanụ mbe nna onye ahụ. Arụsị obodo, arụsị ahụ bịa, a ga-ekpe ya ekpe. During the course of ikpe ahụ, mgbe ụfọdụ iwere onye na-aga n'afa ịchọpụta and ị mara na ikpe mara gị, mgbe ahụ emega aga sọtụ ihe ahụ, and ị gaghị abụ onye na-eri ego mmadụ. Ị na-eri ego mmadụ, erizie nke gị ga-atụwa arụsị. Ị mere 419 bute ego na wayo, ị mere 419 ga bute ego na wayo, onye ọzọ erie ya, ịtụọ ya na arụsị. Ọ wụrụ arụsị a ga-egbu onye ahụ. Ọ m na-agwa gị ya, arụsị cannot kill onye nriri ego ahụ. Ọ m gwara gị ya, because ị rere ya ihe ị zụrụ ya. Let us be honest. Ozi dibịa na-ejizi aka wite ọgwụ egbuzi onye ahụ, and onye na-akọ ọsọ egbuzi onye ahụ agazie ga so I manipulate wezie, because arụsị cannot do ọgwụ ahụ cannot do that one. Ha ejiziri aka ha manipulate wezie, mgbe ahụ na-ebutezi ahụ ọjọọ na ya ndị dibịa na ndị ọdịnala. A ga-ebu ụzọ kpee ya bụ ikpe, ekpecha ya bụ ikpe ma gị onye atụrụ arụsị be nna gị achaa n'ụzọ. Ọ ya wee ji si nọọ eji gbuo nwa dike n'ogu eburozi efe ama nne ya. Arụsị be nna gị ga-ebu ụzọ, a ga-ekpe ya ekpe. O nwere ike 1 year arụsị nọ n'ọrụ, aka na-ekpe ikpe 6 months, 3 months, 2 years, 3 years. Arụsị chi igbu mmadụ mgbe ụfọdụ ọkọsọ strange illness. Mgbe ụfọdụ ebecha ikpe ahụ, ikpe ma gị, mgbe ụfọdụ onye ahụ na-aga strange thing eme onye ahụ. Enwere ike inwe accident, obere accident, sọfụ onye ahụ anwụọ na dị moto.
onye ahụ nwere ike ịdị na-aga n'ụzọ ma ọ bụrụ mgbe gboo a na-aga ebe osisi ndị osisi enwe ihe na-eme ya bụ osisi amajiri tigbuo onye ahụ anwụọ ajụba ese asị na arụsị gburu onye ahụ nwere ike ịlakpu n'abalị ọ gaghị apụta mgbe ahụ ajụba ese asị na arụsị gburu onye ahụ. Nke a unu na-emezi na bụ nọnsens. Mostly ndị dibịa Anambra na-eme all these things. Anaghị m akọjọ enwere good Dibias mmara because na enweghị dibịa nọ na be anyị onye nkwadoro m ọrụ onye Anambra so ndị kwadoro m ọrụ ọ fụrụ m Anambra ka m gwa unu Igbo niile ekpughị otu onye ọbụla nwere ebe o si even mụ na onwe m our lineage sikwe Anambra bịa our lineage sikwe Anambra so ka ị ghara iche na nna asị n'ọsọ m ndị dibịa ndị ha Anambra ga-asị this guy onye Abia steeti mbara na-ekwu okwu na-akpọ dibịa Anambra ahụ mana unu chekie ya gọvanọ eziokwu pụtazie ọ nazi akpọ dibịa ọ kpọzie gị nwa mbụ dibịa na fon gị na-ama ọnụ sọngas gị na-ata eri ọnụ dibịa nji ọfọ anaghị ekwu eri ọnụ ka ihe iji na-ekwu eri ọnụ bikos na aka gị adịghị ọcha ị na-ekwu eri ọnụ ewere polisi gaa kpụrụ dibịa ewere polisi gaa kpụrụ eze mmụọ ịgbata ego mmadụ irie ya inweta ego irie ya ha hapụ ọdịnala. You people are no longer doing ọdịnala. Ihe unu na-ezuzi bụ oshi ka unu na-ezu kee right ị nwere abịa na nke gị asị dibịa onye na-atụ mmadụ na ọhịa eze mmụọ njọfọ arụsị o nwere ihe onye mbịara ịtụ mmadụ na arụsị m ga-emere gị o mere gị ya ịnidi ikpọ onye ahụ na fon ịkpọ ya na fon si ya lekwe na atụrụ gị bịa ọjụ ịbịa inye ya taịm ọjụ ịbịa ime omenala ị kwesịrị ime ịhapụ ya ị nwee right ịga ụlọ ya ị nwee right ịkpọ ya na fon nọ mgbe ọ rabara ya ahụ ọ gabara ije agwụ ya na o kwere ihe na-eme ya nụ ọ chọrọ gị bịa not to save the family. Inwe adị ya data na arụsị gị gburu onye ahụ ọ bụrụ na arụsị gị gburu onye ahụ true ịgba afa ị ga ebe ahụ gaa gwa ha sị ha unu elikwene na ọkwa arụsị gbukwere onye a ịlaba ha sịkwanụ they don't believe in you na ihe ahụ i kwuru na nka gị hapụ ịgba ha nkịtị ha elie onye ahụ arụsị ahụ ga-egbukwa onye ọzọ ogbukwa onye ọzọ ha likwe ya ogbukwa onye ọzọ ha gbarazie dịbazie because arụsị bido igbu obidogo igbu ọwụsị ekpecha n'ikpe arụsị ahụ bido igbu obidogo igbu unu bịazie unu ewere ọgwụ na-egbu ndị mmadụ ewere ọgwụ gbuo mmadụ anaghị aga adaraga ozu because na ị chọrọ ka izi ozu na soshal midia ka ndị ọzọ nwekwara ike ịbịa na nke gị onwe onye arụsị ya onwe dibịa mma ihe ọ na-eme arụsị ya a na-egbu mmadụ arụsị na-enye ndụ na-ewere ndụ mana ka anyị na-emenụ the right thing ka anyị na-emenụ the right thing. Look at now ejizi polisi na-agagharị achụ ndị dibịa oge mbụ polisi ọ na-abata nwụ na nke dibịa unu awụọla ihe anyị jiri ha many Dibias ndị Yoruba ka ị na-ahụ a na-emotu esi eme anyị
how many? Ndị Awụsa nwere ha nwere dibịa. Ndị Awụsa nwere dibịa. Ndị Awụsa na-ejicha mmadụ agwọ ọgwụ steady. Awụsa na-eji mmadụ agwọ ọgwụ. Ndị obodo ha makwa na a na-eji mmadụ agwọ ọgwụ. How many of them ka ị na-ahụ na social media ịtara gozu mmadụ? Mana anyị nwa bụ ndị ọdịnala. Aga were onwe anyị na-awụ n'ala because of greed. Onye ọbụla na-achọsi ka ahụ ya. Biko, a lot of us akwụna, we've paid the ultimate price and cannot keep quiet. Una na jeopardize our effort and the money I want to go. Side unu nwere ike ọdịnala na ya nke anyị ote n'ọlara. We are just trying to restore ihe mebiri emebi na be anyị. Unu ejina ihe I just wish na a ga-eclose social media ka onye ọbụla mewe ya na side ha. Ma ndị Abịa afọ na ihe ndị Anambra na-eme, ma ndị Anambra afọ na ihe ndị Abịa na-eme. Let us come out. Dịka si na agwa unu, my reason coming to social media bụ ịgwa ndị mmadụ my experience, my findings about ụka and the ọdịnala. Gwakwana ha na nke a bịa wụ nke anyị nọ ya wụ eziokwu. Unu abịazine emebisiri anyị ihe because of your greed, because of your pocket. Arụsị a na-agbata ụgwọ in 7 days. Arụsị a na-agbata ụgwọ in 5 days. Arụsị a na-agbata ụgwọ in 2 days. Onye ngwara gị ya ọ bụ onye asị. Arụsị a na-agbata ụgwọ in 2 weeks. Onye ahụ ị na-agba ụgwọ o nwee mmadụ. Mana ị nwere ike ịtụ arụsị ahụ. Arụsị ahụ ejide onye ahụ. O jide ya. Gị tụọ arụsị ahụ o jide ya. Mana a ka ga-ekpe ya ekpe. A ga-ekpe ya ekpe n'ihi na ọ mmadụ nwe ọgọdọ ewu nnata. Onye ahụ nwere echi. Onye ahụ nwere echi. Except na onye ahụ bụ onye na-eme ihe ọjọọ, nnukwute ihe ọjọọ n'obodo. That na chi ya agbaketene ya azụ. That na chi ya gbabara ya azụ. Mmụọ aja na be nne ya gbaba ya azụ. Mmụọ niile nọ na ya be nne ya gbaba ya azụ. Ọ ya bụ ogbu onye ahụ ọsịsọ. Because na abịa ruo die, ọ dị na o nwere ihe nwụnụ ị na-eme nna gị, na-eme ya obi na-agbawazi ya. Ọ nazi achọ onye nga-akpụ ga-apụ, mana onwe ihe ọ ga-eme. Ọ chọọ ya tara nna gị achọghị iji aka ya gbuo gị. O nwe ihe ga-emewe ya. Somebody bịazie si na imere nka a adịkọje ndọsi ya, biko kpụrụ na onye a pụọ ebe a, akpụrụ gị pụọ. Ọ ya bụ na arụsị gburu mmadụ ọsịsọ. Onye ahụ bụ ezigbote onye ọjọọ, mana be nna ya, ibi na ala be nna ya achọkwuzi ya achọ. If not, a ga-ebu ụzọ ekpe ya ekpe, a ga-ekpe ikpe. Onye na-eme nke ọjọọ nwekwere nke ọma ọ na-eme. Onye ahụ na-eme ihe ọjọọ nwetụkwara ebe o si eme ihe ọma. Mmụọ m ga-ejikwere zọbakwa ya. And mgbe mmụọ ahụ m ga-azọwa ya, o nwere ike ime ya na ọ ga-ayaba ahụ tesa na-eme duto gịnị na ọ dị guilty. Ọrịaba ahụ na-arịa ahụ. O nwere ike mgbe ahụ ihe ahụ kwado bụ ka mmụọ a na-ejide ndụ ya. Mmụọ mbe nne ya a na-atry to preserve the life of that person, ka e nwere ike ịjụ ese mana ka ihe na-eme onye a ịsetụlụọ mmụọ onye ahụ adịkwa mma. Ị na-ezu oshi, mụ na gị abụọ so gaa oshi. Anyị ezuru ego ahụ, anyị ezute ego, mezuru ego ahụ from you, gị ga-atụọ m n'arụsị.
and dibia abịa na nke ya ịtụ dị arụsị anara ego tụwa arụsị ị na-efe arụsị ọ bụ arụsị ka ị na-atụ. onye na-achụ anụ yọkpa anụ na-achụ aha ka ndị nọ n'elu ghara ịgbagburu onwe ha n'ọsọ. Ọ bụrụ na ị bịara ọ bụrụ na onye ahụ bịara n'ọgwụ nọ na be gị ka i jiri ọgwụ gaa gbuo onye ahụ, unu agbazila ya arụsị aha, unu agbazila ya arụsị na arụsị a na-egbu onye aka ya ndị ọcha. O nwere ka arụsị nsi egbu mmadụ, and the arụsị cannot kill you. Ụcha ndị asị otu esi ekwu ya, arụsị gbuo gị enidi dragozuga dra gị nọ ịgwa ndị ahụ ha jụ hapụrụ ha na arụsị agbanyere ha fim ha hụ n'anya. Ugbu a ọ dịzie ka arụsị adịghị ike. Jee paakị fụta na soshal midia ọgwa ndị dibịa okwu anyhow. Gọvanọ eziokwu apụta ọkpọwa unu dịka housemaid ya, ọkpọwa unu dibịa ọgbọ na fonu ọ na-eshi eke a na-agba unu kweri. Ị ga-asị ya nna isi omebiri gị somebody njọ ọfọ arụsị. Ịmakwa ihe ịbụ na ọ bụrụ oge mbụ na ihe ịbụ bụ high priest, even man now ihe ịbụ bụ high priest, that nobody dare question you. Anybody that question you have questioned the gods. Onye ọbụla question the gods. That is why you have to be straight in what you do. You have to be upright. Arụsị bịa gbata ụgwọ inye onye ahụ ego ya. Because you so much give people confidence and guarantee. N'oge ga-arụ ya na ị ga-arụ ya na nka onwezi ihe mere akpụwa gị n'ọnụ. Ọ bụ gị na-arụ ọrụ, ma ndị na-agwọ ọgwụ ha sị nna na ngwa ọgwụ a na ọgwụ gị ga-ere ọgwụ, ọgwụ gị bụ Chukwu na-ere ọgwụ, ọ Chukwu na-ere ọgwụ, ọgwụ gị na-ere ọgwụ. Ihe niile gwara gị erecha, ọ bụ onye ọbụla ịgwọrọ ọgwụ ree. Ụmụ ndị ya agwụchara ọgwụ gwọcha elu gwọ ana gwọ ihe niile ihe agwọ ive sefụ igbu isi mmadụ ntị ya ka ha ọrụ nothing will work. Chukwu agwa gị na ya bụ Chukwu. Chukwu agwa gị na onye nwa bụ Chukwu, na onye nwa bụ ọkasi ọgwụ, na ihe ya ekweghị anaghị eme, na ọ wụọ nara aja nke ime na bụrụ eziokwu. Mana ma Chukwu anaghị aja, ma mmụọ anaghị aja, nke ị ga-eme awụrụ asị asị nkịtị nkịtị. Ọ ihe ị na-eme nkịtị nkịtị ka ị na-eme. Let us stop deceiving our people. Let us stop deceiving ourselves. Ka ya bụzi ikpuzi ọdịnala n'ala in the name of free na-achụ ego. Onye ọbụla na-achụ ego, onye ọbụla na-eme dibịa now na-elezi akwụkwọ ka anya. Ha na-ele mmiri enwere anya, ha na-ele ndị dibịa mkpadagoro ego. Ozi unu enu ka anazi ele anya, ozi moto ka anazi ele anya. Agwana m unu ndị dibịa ga-achọwa ihe unu ga-arụ. Onye ọbụla ga-achọba ihe ọ ga-arụ ka ị nwere ike ịdị na-eme ọdịnala ka o siri dị, ka ị nwere ike ịdị na-ekwu eziokwu. Ga-achọ ihe ị ga na-arụ ị ga-eji na-enweta ego. Chọba ihe ị ga na-arụ. Ma ị ga-anọ ebe ahụ itinye mmadụ, ma ị ga-anọ nwe ebe ahụ tinye mmadụ ebe ahụ. Ndị dibịa ga-achọba na ihe unu ga na-arụ unu emechụzi n'anya ihu. Arụsị bụ the hope of common man. Onye na-enwe ọnụ na-ekwuri ya. Ọ arụsị na-ekwuru onye enwe ọnụ na-ekwuri ya. Ọtụtụ sef n'oge mbụ ha ga-adị enwe ọjị, a na-ana ha ala ha, a na-emegide ha, onwe ihe ha nwere, ha gbara garuo n'okwu arụsị gị na-ebe akwa. Arụsị ebilie pụọ ọrụ. Arụsị ebilie pụọ ọrụ.
mana tata bụzi ịgazie agwa gị ihe eji atụ arụsị. Agara m somewhere ịtụ arụsị. Nwunye m mbụ gara ịtụrụ m arụsị mgbe m ebidobe ọrụ ma amaghị ihe a na-akọ. A na-akpọ ịtụ arụsị 300 and something thousand. Adị m akpa aha arụsị ahụ. Unu sisi na ọwa asị tụọ m na arụsị ahụ. Ekwesa nakụ. Agara ebe ahụ 300 and something thousand. Ọhịa nara di ya atụ arụsị. Onye na-atụ arụsị si na nwunye m amachi ya, na onye nke amachi ya, na onye nke eme nke a, na ọmachi ya, na mmanya na ya bụ nso. Etiwapụ ọjị ajọ oge ego atụ arụsị. Nlecha anya up to taa asịkwa m na arụsị anọ n'ọrụ, na arụsị ha a na-arụ ọrụ, mana onye nnatụ ka ezi the hope of common man ebe nwere ike iji 300 and something thousand tụọ arụsị. Onye ejizi ego ka ezi ihe ga-eme ya nụ. O nwere nwa mgbenye enwere ike ịnara 50,000 naira ya, 20,000 naira ya. A sịrị na ọkụkọ nwa mgbenye bụ efi ya. Ọkụkọ nwa mgbenye bụ efi ya. 5,000 naira ya, mana o jighị ọzọ. Arụsị bụ the hope of that person. O kwesịrị ọbịa na arụsị ma o jigo ji ọjị bịa. O nwere ndị na-abịa na nke gị jitara gị ọjị. O nwere ndị ga-abịa ime ihe i kwesịrị iyi ụzọ bụ ọjị 1 na ọjị 2, mana ihe na-eji aga nke dibịa bụ ọjị 8, mgbe ụfọdụ ọjị 4. I were ofu ọjị ma ọjị abụọ gọpụrụ onye ahụ merie ya ihe ahụ ọ chọrọ ime. The reason of the other ones bụ the hope of that common man, that poor person ọbịa na nke gị kọsara gị. I were ofu ọjị na ọjị ahụ gọpụrụ ya, mmụọ apụọ gaa lụọrọ ya ọgụ. Today onye ejizi ego anaghị aga n'arụsị. I were that ihe ahụ gọpụrụ ya because arụsị bụ the hope of common man. Today arụsị ya bụzi onye nji ego ka a na-atụ arụ. Because of gịnị? Ọ bụzi arụsị na-arụ ọrụ, ọ bụ ọgwụ na-arụzi ọrụ. Ọ bụ ozi arụsị na-arụ ọrụ, ozi ọgwụ na-arụ ọrụ. Because ọgwụ ahụ ime ihe ga-eme ya, ọta ime ihe na-emeri ya. Ọgwụ ahụ ime ihe na-emeri ya. Onye na-ekwu okwu ọgwụ ya okwukwe okwu ọgwụ. Onye na-ekwu okwu arụsị ya ọgwụ ndị mmadụ na ọgwụ na arụsị na-arụ ọrụ. Onye ọwụ ọgwụ ga-egwe ya onwe onye enwe ọgwụ. Dibịa niile nwechara ọgwụ. Enwere m ọgwụ na South Africa here. Ile anya ebe a enwere m ọgwụ. Enwekwara m ọgwụ n'ime ụlọ. Ilekwa anya side nke a ebe a now enwegasịrị m ọgwụ. Dọtara ịbịazie na be nna m nchọkwa ịtụ arụsị ma tụọrọ gị arụsị, nchọ ọgwụ ma tụọrọ gị ọgwụ, nchọ ọgwụ ntụ ọgwụ, nchọ arụsị ntụ arụsị. Ọgwụ breaks protocol and ọgwụ o nwere ihe ị ga-eme ị kwesịghị ime. Tata anaghị egbusi ndị mmadụ aghara aghara. Onwezi onye mma nke mbụ nke. Common man cannot go to arụsị again ga your favor. O nwere onye ga-abịa na arụsị gị ga-ewere onweghị ihe o ji bịa, onweghị ihe o ji. Hope of common man bụ arụsị. Hope of common man bụ arụsị. Today arụsị is no longer hope of common man. Ebe a na-achụ ego, a na-achọ ndị ga-ebutere anyị moto, ndị ga-arụrụ anyị ụlọ. Dibịa ọbụla ga-achọ ihe ọ ga na-arụ ka o nwere ike ịdị na-ekwu eziokwu, ka o nwere ike ịdị na-arụ ọrụ dibịa dịka o siri kwesị ịrụ ya. Nọ ya bụ ọdịnala, ọdịbendị.
ọdịnala anyị bụ pride, bụ our pride. O nwere egwu ugezu ngụrụ. That egwu ahụ na-anọ m n'obi. Ọ sịrị, show me the people that abandon their tradition and I will show you the people that are destined for doom. We are now abandoning our tradition. Ọ ya bụ all this doom na-eme n'ala Igbo. Ọ ya bụ the doom anyị na-ahụ tata n'ala Igbo. In the name of ọdịnala, in the name of ọgwụ. People like us batara ọdịnala with clear heart and we are ready ime ya the way o kwesịrị ịdị. Ọ bụ ngwa m ọzọ mee ọzọ. Ka ezi ihe jiri agbazi ọsọ na ụlọ ụka. Ọtụtụ ndị dibịa somebody agbata na nke gị ka ịrụọrọ ya ọrụ. Nwaanyị idina ya ịchọba ngada ya. Chia arụ. Ma ndị nne edinasị nwunye mmadụ. Chia arụ bụ si unu. Aja na ebe nna anyị bụ si unu. Aja na Igbo bụ si unu niile mbụ ndị dibịa na-eme arụ ahụ. In the name of ọdịnala. Aja na kpusi unu niile. Hello? I'm alright, how are you? Tell me, do you have a Kia Picanto in your yard? Kia Picanto, what do you want? It depends on what you want. I strip one. Yeah, I have an uncle who lives to the bootlock. Bootlock, okay. I'm not there at the moment, but send the tailgate. I think he's there. Send them. I think he's there. Yeah. No, I think mine is. No, mine is 2008. I can't hear you. My own is 2008. Yeah, no, I think that's gonna be too old. Yeah. Please. Okay, but thank you. Bye. Arụ aja na gbusie unu n'ihi na ihe unu na-eme mgbarụ na be anyị. Anyị na-asị na ndị ụka na ọha na-emere anyị introduce arụ. Before a na-ewere before na abụ anyị bịa anyị asị na a na-agụ before a na-agụ ụka ndị mmadụ na-agbago ụka ma onye pastọ mara ma onye gịnị mere onye ọbụla a na-asị na ya bụ pastọ na ya bụ pastọ mana now ọ laghachile na ọdịnala onye ọbụla bụzi dibịa the same arụ a na-eme n'ụlọ ụka ndị dibịa na-emezidata arụ. O ji na-ewute m bụ na ọtụtụ n'ime ndị na-emekwa arụ a nna ha mere dibịa, nna ha mere dibịa makwara ha. Ọwụ ka agaghị m asị na some of them dibịa mara ha, ọ bụghị isi na dibịa ma ha mana ha na-emezi arụ. Ọ ka nna gị siri mee dibịa, ọ ka nna gị siri mee dibịa. O nwere ndị mmechara dibịa, o nwere ndị nna ha mere dibịa. Ndị mmadụ ka na-abịakwa na be ha because of nna ha. Nna ha mechaa dibịa pụọ n'ihi na asọ n'azụ ka isi ọla osimiri. Isi buka ala erie. Ọ isi buka ala erie. Nna ha mechaa dibịa pụọ ha nwa memezie dibịa. Because of nna ha aka na-abịakwa na be ha. Gụ nwanne eme dibịa tata ihe nna ajụ gị bụ imechaa dibịa pụọ a ga-ekwekwa ihe i mere chọrọ ụmụ gị bịaba. A ga-ekwekwa ihe i mere because ọtụtụ agba n'ọsọ
Hello? Hello? Can you speak, please? Ọtụtụ nkwe maka nna gị na-abịa be gị agba n'ọsọ because of you. Mana ọ maka nna gị ka ha nji na-abịa, na nna gị na-arụta ọrụ, na nna gị na-edobe nsọ, na nna gị na-eme ihe ahụrụ n'anya. Ha kwere maka nna gị na-abịa n'ihi na asị na ihe a na-akụ ebe ọ na-adị, na ha ma na ihe nọ na be nna gị, mana ihe ahụ nọ na be nna gị i maintain ya ka i kwere na maka greed, selfish interest mebie ya. A lot of ndị dibịa ihe ha ji eme ire agba n'ọsọ ọnọzi ya, ihe ha na-emezi bụ nkonụkọ. Yes, I will tell you, okwu a na-asụ anya anaghị ebigbo. Ọ ya mere m na-agwa unu, before you go to any dibịa, gbaa afa. Asị na nne ya mere dibịa na o mere gị ihe 2001, o mere gị ihe 2000 nke a, na o mere gị nke a, tufu ya gbaa afa, tufu ya gaa na nke dibịa ka ọ rụrụ gị ọrụ, ka ebe ọzọ ga-agba afa n'isi ya bụ dibịa. Because na a lot of us ekwere maka greediness, metọ aka anyị, metọ ihe anyị na-eme, metọ ihe ejiri dị ebube na be nna anyị, aja na-esozi anyị, mmụọ esozi anyị, na ha anyị nọzi bụ nkonụkọ. Ha yes eme arenji ndị nga-abịa eme testimony, arenji testimony na-agba afa tufu ịgwa dibịa ọrọrọ gị ọrụ, including me. Gbaa afa n'isi m, na-agba afa. Onye soziri ọnụ ndị mmadụ na social media otu a m na-ekwu okwu a, gị sị nna na onye a na-ekwu okwu a akọndem ihe a na ọ ga-abụkwa ezigbo mmadụ. Don't take my word. Don't take my word. Gasị nna na onye a ga-abụkwa ezigbo mmadụ. Don't take my word, because na afụna m ihe na social media. Abụ m social media victim. Abụ m victim when it comes to social media. Onye agbasị ekwere na maka ihe a m na-ekwu tata, ọ ihe ndị mgbe ekwu gasị na m ga-abụ ezigbo mmadụ. Ngwere niile madara afọ n'ala, ama nke afọ na-arụ. A lot of us ebecha n'aka somewhere in the name of ka anyị mee ka ihe dị mma. So ụmụnne m, ọdịnala anyị ejibadasiala ọdịnala anyị. Ndị dibịa emetọrọ ọdịnala, ha na-emesi abụzi ọdịnala. Ụfọdụ dibịa na-anọ n'ụlọ mmụọ ha na-edina nwaanyị. Ụfọdụ dibịa na-anọ n'ụlọ mmụọ ha na-edina nwaanyị mbịara ịgba afa, nwaanyị mbịara ịrụ ọrụ. Ụta m nọ ebe a na anaghị m eyi akpụkpọ abata ebe a, because na m hụtara ebe a n'ala nsọ ka ọ bụ mbịazie ma nọrọ. Unu makwa ihe mbụ nwaanyị akwụ, eji na-asị na ọwụ ọrụ akwụ, na nwaanyị na-ebute ọrụ akwụ ganọziri ebe ahụ. Ndị na nwaanyị ọnọdụ atụ m ụjọ ịbata ebe a. Ndị na-adị nwaanyị lụrụ alụ, ọ na-atụ m ụjọ ịbata ebe a. Mbatagodo abata, o nwere saịdị m anaghị aga, ma mbatagodo ebe a lese na ndị na-egudori nwaanyị n'abalị, ma asa ahụ macha onwe m. O nwere saịdị my conscience a na-ekwe m gaa dị saịdị, ọ mụ na-ekwu ya, ntụasị ihe nchọrọ mma hụrụ ya. O nwere saịdị my conscience a na-ekwe m gaa dị saịdị. O nwere ebe m ga-aga, o nwere ebe m agaghị aga. Mana ị ga-anọzi na ụlọ mmụọ ahụ gị na-edina nwaanyị, isi anyị na ị na-eme omenala. Imezie ịgwọzi ọgwụ echi, ọ ịchụzi aja echi, ọ ịrụzi ọrụ echi, ọ dị gị ire. Ị nazi abara onye ịrụrụ ọrụ mba, na ịrụrụ onye ahụ ọga, na ịrụrụ onye ahụ ọga. Even ụfọdụ ndị dibịa na-abụ ha rụrụ gị ọrụ ma ọrụ ha aga ịgwa ha abara gị mba.
onye nyere gị ego rụọ ọrụ ya ọrụ, ịrụcha ọrụ ọ gbaa afọ ebe ọzọ, jụọ ya ọ sị gị na ọ gbakwara afọ ebe ọzọ, na gị lekwa afọ ọ gbara na ọrụ aga ịbewa mba, ọ gịnị mere ọ ga-eji agba afọ ebe ọzọ? Ọ gịnị mere ọ ga-eji agba afọ ebe ọzọ? Itretiniwe onye rụrụ ọrụ, ihe mere na ọ ga-eji agba afọ ebe ọzọ n'ọrụ ịrụrụ ya, and gụnwa know too well na ị na-eme mpụ, ị na-eme mpụ. Ịma na ịrụrụ arụ asị dibịa, ịma na ịrụrụ arụ asị dibịa, ịma na ịrụrụ arụ, ị na-arụrụ onye ahụ ọrụ, and you be forcing people. Ụfọdụ ewere ndị mmadụ gbaa ha ndụ anaghị ego, weta 200,000 mba month ritual, weta 50,000 mba month ritual, weta nke a mba month ritual. Onye enwekwe na ego ahụ, nwanyị arụsị nji bụrụ hope of common man. O nwere onye aga enwe ego, onye ga-ego ọjị, ọ kpọọ gị yọọ gị, nna m gọpụwara m ọjị na mmụọ, lekwe ka ihe siri dịrị m. Ịpụta ego ọjị, ịpụta ịgọba ọjị, icheta ịkpọ ya ahụ onye ahụ. O nwere ike one day mmụọ aza ya ekpere, ihe omemeri ya ọ hụba ihe. Onye a na n'ihe ya gbarazie bịa, ma o jizie ego, mana anyị bịakwa anyị na-asị na Nigeria police ka ha si na-ebe ndụ. N'obodo oyibo ebe niile ị nwere ike ịkpọ polisi na fon ha bịa atụọ dị, enwere ike jiri 10 cars 15 cars awụọ dị, gị na-ajụ ọ gịnị mere. Mana be anyị ị ga-evu ụzọ gaa kwụọ akwụkwọ, gaa kwụọ ụgwọ dọketi. Na-arụsịkwa na all the same thing, sọsọ onye nji ego ka a na-eme attend. Onye nji ego na-atụnwu mmadụ na arụsị. Ma ị nwee ego, you don't dare go to some of the arụsị enwere mostly na Anambra State. Mostly some of the arụsị, o nwere arụsị nwere ego, ibugodiri ha efi. M sịrị gị na esendiri m somebody na-ekwensu anaku, ha nara bụ 300 and something thousand iji tụọ arụsị atụrụ. Ahụ m isi ya ma today, ahụ m isi ya. What a nonsense. Ọ bụrụ ya m na-ekwu bụ nothing but the truth. Ọ bụrụ asị aka ji ọfọ ekwensu anaku, eji m nọmba ebe a nnachata ya, ọ tụọ m na arụsị ya ahụ. Ma ọ bụrụ na asị ka m tụrụ, ya tụọ m na arụsị. ama m ka ha omenala ha ndị, mana ị ga-atụcha mmadụ na arụsị, ịgbawazi afa, isi onye ahụ n'ọchị ya mere ya bụ ọrụ agaghị aga. Why not ịgba afa? And according to information e nyere m that day, agbara afa. Why not agbapụta ya n'afa? Because asị na okwu a na-asa anya anaghị ebigbo. Okwu a na-asa anya anaghị ebigbo. Let us start calling names. Only thing I will not do bụ nke m na onwe m emeghị, nke m na onwe m amaghị. I will not come out and call anybody name or call any arụsị name because of na amamụ. Ihe ama mana nke a na-ekwu bụ nke ndị sure, the one I paid for. Mgbe m ebidobeghị ọrụ dibịa, ama m ihe a na-eme. I just hear na ọwụ ihe a ịtụ arụsị, agazi ebe ahụ ekwubezi okwu ego, ntibe mkpu si gịnị? Because we are there already. Amazi odesi na ala, we have to pop out that money. Ịkpọkwa ya na phone, ọ sị gị weta ego a ga-eji awapụ ọjị. I think we paid that one time or twice. I forget this year nke ahụ. Onye atụrụ arụsị nganaga ma taa, it's getting to 3 years. 2 years and that na mere. That doesn't mean that na
ekwesị anakọ a na-arụ ọrụ mana ọ bụ ka anyị lee anya anyị nwa mbụ ndị njọ ofe arụsị ọ bụkwa ihe mmụọ nchọrọ ka anyị na-enye ha ọ bụkwa ihe mmụọ nchọrọ ka anyị na-eme ọ bụkwa ihe mmụọ nchọrọ ka anyị na-eme bikọrọ o nwere ihe ị ga-eme ma mmụọ achọghị ya ọ sị gị were aka gị gaa rụọ ya bụ ọrụ ọ sị gị were aka gị jere ihe a na-ekwu ọ bụrụ na ọ wa asị ha tụọ m na arụsị ahụ ma ọ bụrụ na arụsị na-arụ ọrụ dị ya ịtụkwa n'ọgwụ ị ga-egbunwu m ịtụkwanị m ọgwụ ị ga-egbu m igbunwu m ịtụọ m ọgwụ ị ga-egbunwu m ma ọ bụrụ ọgwụ ahụ a na-atụ ndị ọzọ ha na-eje ịtụọ m ya ị ga-egbunwu m nke ahụ bụ garanti m na-enye unu nke ahụ bụ garanti ịchọ ịgba ya n'afa ọgwụ ka ga-egbunwu m mana ọ bụrụ na asị ka m tọrọ tụgide arụsị unu ya gbusie m because ọ na-ewezi m iwe because a lot of us we sacrifice a lot we sacrifice our happiness friendship relation imeke sure na i restore ọdịnala n'ebe anyị si money imeke sure that we restore the confidence of our people igwe ha that na this is the truth about our own some of you bịazie una na-emezi ka amarazie na arụsị ahụ na ihe ọ dịzie ka ihe anyị na-ekwu ọ bụ wayo ọ bụrụ na some of you bụ wayo ka unu ji egwu many of us or some of us apụta ya for wayo apụta ya for mmegbu o nwere ndị ndị ime na-aga n'oke ụfọdụ n'ime anyị ọtụtụ n'ime anyị eribere nri ha ọrụ dibịa anyị bara ya because na ọ na-enye anyị nsogbu that is what we must do anyị abara ya just to start making money ọ eziokwu na asịrị na okpe n'ọfọ na kweri n'ọfọ rụọ ọrụ gọtara o weta ihe imeri ihe yes ihe nwere ike na-aga mana ọ bụcha dị ego ka many of us nlewere anya baba ya so ụmụnne m aga m akwụsị okwu a ebe a ka m gaa na shop m ka ụfọ ji fọ ka ụfọ ala fọ arụsị bụ the hope of common man ọ bụ highest bidder ọ bụ the highest bidder arụsị bụ ihe mma a na-eji ọjị ị gaa ọ wụzi oruoro gị ịnwụrụ ọkụkọ gaa ororo gị ijiri ewu gaa arụsị ekwesịghị ịbụ n'ọma igburu efi tufu arụsị apụọ ọrụ onye ego ya eru ego efi onye ụgwọ eji ya eru ụgwọ efi asịzie na ọ dịzi useless ịga na arụsị ọ dịzi useless ịga na arụsị because gịnị ọ gaghị enwenwu ego ọ ga-eji ya kọnsọlta arụsị karịrị ụgwọ eji ya nwa mgbenye anọrọ n'afụfụ anọrọ n'iri uju nwụzie mana anyị na-asị na anyị na-agọ mmụọ anyị nwere arụsị ebe anyị arụsị dị ire aga m akọjọ arụsị mana ndị nna akọjọ bụ ndị na-emebe arụsị ndị ahụ sịrị na ha ji ọfọ arụsị n'ọhụnwa bụ aka ji ọfọ arụsị a lot of them emetọọla aka a lot of them anaghịzi eme ihe arụsị m kwuru due to greed, selfish interest. Due to greed, selfish interest. So, ụmụnne m, ka m nọrọ ebe a kọtụọ the video. Ọ ga-adịnụ ka m gawa na my business place. Na abịara m gaa nnọọ gọchaa mmụọ unu mana mmụọ tim n'obi ma ekwuo n'ọnụ ama m ekwuo awụ m onye okwu mana ọ ka mmụọ siri dara etie m ka m si ekwu awụ m onye okwu ama m ekwu ana m asụ nsụ ibi na ajụkwuru m aja na ka isi kpọọ m nwa nna asụ nsụ sị m na m rụba ọrụ dibịa mana udo dị
ọwụ mmadụ na-eme na mmụọ na-eme ọhịa ka m nwere ịgwa ndị dibịa anyị onye ọbụla ga-achọ ihe ọ na-arụ because nọ enwe nke ndị na-akpa mere ejiri lụọ nke akpụ n'ọnụ ka ọ dịkwanụ unu emene Ebuka Obi gọvanọ eziokwu ya na J Park Hero ọ ya bụzi abịazie a na-ekwuzi okwu maka ndị dibịa anyhow why that na onwe onye m kwesịrị o kwesịgoro na somebody kwuo okwu ọjọọ n'ebe nọ ọnụ ụda ya without eme anything okwu ọjọọ o kwuru n'azụ ebe nọ ọnụ bụ ụda ya because gịnị nne na-akwụwa aka ọtọ mana tata ọgịnị na-emezi a na-emezi bisa kparịa gị one day unu ga-anụ na amara dibịa aka ntị na public one day unu ga-anụ na amara dibịa aka ntị ewere bọtụ pịawa dibịa isi and onweghị ị ga-eme because gịnị ịrụrụ arụ onweghị ị ga-eme even ma mmụọ ibu will be ashamed of you ọ dịkwanụ biko kabakwa na arụ na subscribe na Igbo Channel TV asị m na adịla onye ọbụla na mma biko ebe ọ bụla isi na necha vidiyo anyị bụ notification gị drop comment gị na comment section na anyị na-agụ ya na anyị na-afụkwa n'aka olu unu na-asịkwana ma ndị na-subscribe ma ndị na-achọghị subscribe kaba arụ na subscribe maka na the more na subscribe the more na-enweta notification that's the main thing bụ one day if video ya like one day if video ya save gị from danger that is why we are here ihe ọbụla ị na-achọ na Igbo anyị bụrụ ihe ọbụla gbagwoju gị anya chọọ vidiyo ya na channel anyị ihe afọlili ebe a ma mgbe egwuru wayo mana o nwebeghị dibịa na-akpa ike na Igbo anyị now vidiyo ya na-adịghị na channel a nke esiko onye mara ebe ọ na-aga ya na ebe awa ọzụzụ na-abịara ogbugbu ịchọkwa na ịghọta ihe omenala nghọta ka isi eme nka na tichin ya dị na channel anyị ịchọkwa na ndị agbapụrụ afọ ndị ọya bụ ịpụta iwe na-agbalụ ha ọsọ tichin ha dịka na channel anyị ịchọkwara ndị ọya bụ ya na-amụta ezigbo ihe n'aka mụtakwa ihe dị n'ọdịnala mụta ihe dị n'omenala ọdịnala na omenala abụrụ ofu ịghọtakwa ọ dị na channel a ịchọkwa some history about Igbo one or two histories ọ dịkwa ya biko nụ kama na arụ na subscribe na agba notification channel a ka bụkwa Igbo Channel TV mana Facebook mana YouTube ka enwenụ bụ ọzọ